Aku misi makamnya. Makan kole. Emejomia, memia yojo. Ememia yojo. Hey. Ayo. Makan jadi. Nelu magi hojo ibu ye bubo we chopo ya mesia ichopta nke wezio kidi ihe mama woro akwe ya ye na kusi kuso ba ego na One got it. You and no sinachio. A ponye bigana watch you. Makana kubibo anu enugonu. You and no sinachio. No sinachio e ponye pibu bongo yao makano kukibo kwano enugo ijenoa imana na ya digide wanemo ijenoa mama Imano na ya digide Imano na ya digide. Hey, Pastor, speak like speak like agwalemi ye o ogre nwan wuru alagogo moga wukota alagogo mu be wi manya nwoke ha mere mu chufu mu n'iro osigite ka ochi mekwa osiko lememe ya n'ihu lechere mu wana enweghị nna chufu mu osike m kwuru ọnụ m isi nne m lagire be ejegogo m be o ịmarike shi mkpụtọchara ya m gine mebie ha m jide ha m teruwe nige ke mmanụ m nkọli ka nwansika sad nwunye ọga onwegwe mpụ nwunye jide ha m teruchere ha m mee ka m docha ma onweghị ihe m mere o sigite ka ọ jụma m isi m na m jekwa ire ka ọ legide m ọzọ ọga Mr. Pastor speak lekwa ihe ọ bụrụ ekwensu gwara gị speak ihe o si arịga na ikwugo gị enige agwala m ihe o agwala m anịga ọ dịghị possible otu obi ihe m na-ekwu ị ga-agbara di gị ka m gwa gị ihe mere ụdịrị ataramahụ anyị na-ata Jizọs Kraịst tara ya kedu ihe agwara Chineke kedu ihe agwara Jizọs biko ị ga-agbara di gị ihe a mere na di gị gosi na gị na di gị na Chineke kwadoro ọnụnụ dị na gana kwadoro gị onye eze Chitoke abịa ma kwadoro ma ọ gị na-egwu onye na-anọwụrụ na awọgịrị eke mara mgbe evue ya m gị na aka ya m gị na-eterue ya m gị na-emebi ya m ịmaghị na ezigbo ya aka dị ego ịnụchuole gị na ntị nwụchọ anya emebiche mere ya m eje na ebe ndị mmadụ nwana na enanụ gị na-egwa na ihe ahụ ya kwuru ka m na ya gwọrọ ngwọ eye emen gị ihe mekọ gị enige ịha m etetochere esi m lahụ uri ọga nwoke ọcha Bamba ekuzi na ife ka m gwa gị ihe mere enwere nwoke ọbụla ga-ahụ duru ihe di gị hụrụ yara iwe
ọ ga-ewe n'igwe maka na ọ hụghị n'anya ọ bụ na mmadụ gwara ya ọ ga-asị na okwu azụ mana nke o ji anya na mgbe ọhụ ihe mere agwala m ihe hụ na ọga nwoke ọcha gbawara m obu ama eso jeri na-ejegogo mgbe ọga nwoke ọcha ọzọ ị hụrụ manshọn na anya ahụ na-evu gị isi savre ejeghere achọghị m manshọn n'ụwa nke eluigwe ya edo m obu ịhụgo timo nwatakịrị nwa mma m hụrụ were m gị ka nwanne m na-emedo n'elu gị timo m tachara vuan ga n'obu ọjawa menya vu ime na-enya mere nsogbu adịghị eze chitoke a ga-ekura mana ọ bụrụ m nkọli ka nwansika asadụ nwunye nwe mbụ nwunye nkọli omeje ejekọgị bụ ọga nwoke ọcha ejekọgị m mbe ị ga-anabata Chineke nabata udo ihe ha abụghị okwu eze chitoke afọ na ga anabata na eze chitoke mana anabatara m ọrụ uche na taa jegide n'onwe ọga nwoke ọcha legidere m ọgụ na onyere m aka adịghị m shọ na ọhụrụ m n'enya ịhụnanya na trọstin na-epiogide gide ka isi ahụ n'onye trọst gị n'enya ọgụ na ọbụla o nwere trọstin mgbe m nọ n'ọhịa ajụ m kemem sị m tọntọ m ihe ya gide ka o si mee ka m kwuru ọnụ m o megenu o bụ kan ga olegide m lechere m na-enwe mgbe chụfụ m na manshọnin ọ bụkwazi na ọ chụfụrụ m gbawara m obu n'okugidere ọga simoni di asasị a gasị ekwele ka mkpara okwu na ebe ya simoni lechere m na-enwe mgbe chụọ m na munyi ọ bụrụ na ọ ga-eze chitoke na oyi atụgbu ekwe nwa mgbe kiri igbe ga na obewe akwa na chimekwa ya bụ ịlachitere nwụchụ ha sị ka m jekwugide ọga nwoke ọcha ka ọ legide m pastor speak lekwe ekwuli ya ahụ ọzọ ekwule gị alụkọman ga ịhụrụ manshọn na anya ahụ enidi megmege manshọn m chọrọ nwachọ abụ manshọn na eluigwe nke ụwa agbụghị ama alụ n'onwe m jeri ka m were ndụ mmeri ihe sta jekwugide ndị klaasị n'anya alụkọman ọzọ agwala m ihe ahụ ka aga na-atile m confuse na isi na-emete bịa mara onye tụdere m ka m na-akwa ka m na-akọ gị ịmara ihe m kwụ ya rịrị onweghị mgbe mmadụ m na-eje gị na-ata ahụhụ ọga nwoke ọcha sị gị ka ọ chọma m rute nwụcha ahụ esi m na m jekwugide ọ bụrụ na m nwụdoro n'ụzọ onye bụ ya ayọdụ mgbaghara ọwa ahụ bụ mmadụ chukwu kere eke si emedi ihe onume abụghị ịhụnanya na onuwu bụgo etreti oge na ịhụnanya dịrị adịga na ọ chụfụkọrọ agwala m ihe nwoke aga ọ bụ na mma n'ihe ya biri ekiri nwa be ya na-abịa ka ọgụ m nọọsụ ụtụ ọcha ime ebe nọ ihe a ebe ka anyị nọ ihe a beghị ka ị ka na moto meme ibu erugo ana ihe eru ana n'ihe m obi m biko nụ obi makwa m na ya oge kemgbe ọwụ ụlọ m anya iwe ezigbo mmadụ amụnwa iwe ezigbo mmadụ obi m gị na nwanne gị nwoke mana nwanne nwoke na plan ihe a niile ka uwe megide nkọli nwunye m Chineke obi m ka iji mekwanụ m otu a ọ bụghị nwanne nwoke ahụ ọ ga-anwụ na nga
Chineke m. Hey, obi mbiko. Ọmụ ga jụrụ ese. Ọ ga-anwụ ebe a. Obi mbiko, nwekwa ihe mma. Nwekwa anọkwa akwa m yogo gị biko. Na ya m na gịnị mee? Ama akwa m ihe ọ bụ. Iwe shọl ga okwu m ga-abata n'ụlọ m ọzọ. Okwu bata n'ụlọ m. Amala chata na street nga ya mre ngwu ebe a. Obi mụwa ka ị na-eme. Ele obi gị. Biko nu. Biko. Obi biko nu. Obi mu. Obi bu ọkwa ebe a. Hey! Help Chineke. What nonsense be here? I won't accept this. Yoda, iya habroni hana bamba. Ige kulu dan ke woti papa na eku. Ya habroni hana bamba, buru yi ga na ewu iwe. Nah, onwere he na eku now ga eme happy this girl. Nkole kote go no galum. How can that man just come from nowhere to claim her back? Ke bu that man? Dia, oblo that man. Onye na ekwoku ya bu dia. Onye akụkụ ugwu isi aka mgbe ọ dia ka ọ bụ. Amụta m ihe na-ekwu o. Nkole kote go no ga happen that guy. Bread price abroad is a problem now. You had that what he na akọ. Ana akọ no nwunye mmadụ na akọ bread price. Ke ano kana no alapụ gị no nwunye mmadụ. Akọrọ tie papa kuna onye abu dia ana ya nwa ga adị ndụ efu ka iwe no nwunye mmadụ. Ana aka mmadụ ọkọ na agụ nwunye mmadụ. Well, without nwunye mmadụ or no nwunye mmadụ, all Nkole with the final say. Okote no ga alum, I will marry her. Final. Gị nwa no nwunye mmadụ. Aka mmadụ ọkọ na ka agụ. I got food again. You got food again, man. Brother, what? Oh, I come out no. Give me nwunye mmadụ. Ana agwa go di down ya na agwa gị. Ọ go kan ka agwa sazi. Ana kana agba gị no nwunye mmadụ. Ifendi boy bụ kinyela m aka ka jela kote nwa etunyele m atụnyeli ya ọ da-aba anyị fan alụ. Ọtago. Sister so ni fan eme, ịghọta fan alụ mana ebe a ka anọzi na anya n'aka m American time, Nigerian time. Pagodo ihe dị ebe. Ịghọta fan alụ na ada ekwuzi okwu a na-ede okwu ede na-eme ya eme. Ọtago. Just ghọta m. Negoro yere ntị. Ọkwa ndị yere ntị ka ọ na-anabata nsị ka m bịa ka nlụnye nụnụ ịbịa mmanya alụbanye alụbata watakara banye final ịghọtago. Okay. Sister, if I bụ America, ịghọtago. Ebe a na-arụzi na-ewọchi ya American time, Nigerian time. Ifere ya. Gịnị nwe ya? I love you, Nkole. Ada ekwuzie nọ na na-edi ede. Nwere fan gosi ife mbụ n'obi ịghọtago. A na-arụzi ya alụ na ijere m aka eje ihe ọnwa alụbanye n'ife a na-alụ oke. Uchenna, mana enweghị ihe dị iche gị na onye ara. From your hair to your toe, enweghị ihe dị iche. Ị dị madman. Ị ga-awụzi na onye ara ka nwatakịrị ahụ. Na ọ bụrụ onye ala ya enye m Nkole ka m bụrụ onye ala. Ịghọtago. Were nwa ya baa na mmiri gaa lụọ onwe gị n'enyo ka ihe otu ede. Ka ihe gị na ya na-alụ. Ọ bụrụ onye ala ka m enyeweta ka m bụrụ onye ala ịghọtago.
N'ọkwa ndị ala na ntazi nwaanyị na mmụọ na-enyela bụ were iyeri ntị na-eme ndị ala ka na-egoro m anya eji m ego nwa abịa na-eji sọpụ nkọli ụtago na-eme na ọkwa iri ntị pụọ na-eyelegharị mụ wasị ka m nwa atụ ọnụ weta Amerịka ka akọbazie gịnị kwara Amerịka akwa eyi Uchenna kwụsị ihe na-asụ gịnị ka ị na-asụ ya so ihe m ga-agwata ọsịsọ ihe ndị m na-akọwa ahụ ihe mere na nwoke wee eziokwu na nwa asị gị bịa as my sister my blood sister ka ga yọọ nwa gala very far ọ na-asa onye na-enyere m aka agara ma ọ bụ nwanne mmadụ sista nyere m aka ịga yọtuo nwa biko nunu so ịchọ ka nwa nwere ọsịsa nyere gị aka all these years since ị matara nwatakịrị na-akpọ nkọlị have you ever asked of me your sister ị jụọla ese m before ị jụọla ese ụmụ m mana otu anyị dị otu anyị shall survive ga na itento ma nwụrụ anwụ ị nwere na nsogbu ugbu a ịchọwala m ka m bịa nyere gị aka ọkwa ya ihe na-ekwu awụ ọkụ hapụka m na-eme Amerịka dị nye nyere m ego ugboro ya rie enyi na-eme ya aka ugboro ya rie that is not the issue ele ihe a na-ekwu na m nye dị nye aka dị gị mewe ọfụma ya rute nwute ụmụ ị na-ekwu otu adịgasị ha gbapụrụ m nụ akwa wele m nwere ike ịnwa ntị m nọ ma achịkọta my own family ma kpọkọta ezinụlọ oke m ọnụkwa ọgwa ka m nọ n'elu ya Amerịka niile m na-emekọta agwa ka m nke ịkpọta nwunye m ga-alụ nyere m aka ịhụ nwanne m nwaanyị nweta nwa abata gị nke ọzọ onwe m na-agịda mere ka ị na-akọdo m ga-emere direct ọdụ n'aka dị nye again ịghọtago kama na ị ga-emere m ofu ihe kedu ife imeni mmeli ife imelu m ka imelụ m wee meli ebi ụzọ mere m tutu m na-emere gị mmeli iwe melụ m ihe ga-emere m were nwayọọ baa inside baa n'ụlọ si n'isi ma ntị na ihe niile ndị yọkachiri n'ahụ gị ji nwayọọ wepụcha ihe niile onye ara ichiri onwe gị ichacha ihe niile ndị a ichacha ya dịka mmadụ dịka Uchenna nwanne m nke mma dada yipụchi ya ihe ga-emegodoro m first ka anyị gagodo hụ nwa ụtụ otu a m dị ka ọ ma na m nwetara American swag n'ime m ka anyị ga-ahụgodo ya mmetazie Uchenna good love dị ya good ịhụnanya dị ya biko Uchenna nwanne m esikwa na Uchenna pụọ Baby, take him. Don't worry. Take us away. Get him. I don't okay. Okay, doy. I don't okay. I asked him to be a frugal. I can marry him. Into I got somewhere deep cool. Can you discuss or something? Hey, come there. You tell me also come me packagement. Say yeah, I'm your doy. Not one. Hey. Madam Williams said I want to have him. You can make it by mind that go home change. Listen, had him ready equal anything that man spend in his sigi. Jimego man. Eh? Baby. Kaipo. Kaipo. Asam. Baby. Leve pastor. Oh. Pastor. Oga Mr. Pastor. Kelpan. Arukama. Sister Uncle Arukama. Ke makanna gi. Arukama. Go kenel mi ayi go. O nwere mgbe anyị na-eje chọta m isan ya na ala. Okay. Come to church. Nkari like yage. Imani wedos in soku. Obviously love okay. One day. DPO, akwa ifuna ihe anyị na-eme adịrọ mma. Ihe ị na-eme ọ dịrọ mma. Kedu nke wụ na
mmahụ nwanne m anya na o mere gịnị? Kedu ihe nwunye nke ahụ o mere ga-eme ị ga-eji kwụsị m ịhụ ya? O gbudiri mmadụ? O gburu mmadụ? maka nwanne gị nwoke na-enye nwoke ndị ekpere o ji egbe ezu abanide egwu ka ha dibịa akwa ife ihe na-eme akwa ịma na ị na-adị iwu akwa ịma na ị na-adị iwu maka na ihe ị na-eme ajụrọ mma akwa Uchenna onye go gị bribe ozugbo gị bribe ịnarago aka azụ narị ya kpachie zoo akwa ka iji na-eme ha akwa ya don't worry. maka ibo m ebubo akpọchie ngo ịkpọchie onye adị mkpọchie onwe ihe na-eme mụnwa ihe na-ekwu ọsọ jee ebukwu na ahụ jee rịpọtụ jee gwuo maka m nwere ihe na-eme ọmụnwa ka ikpe a dị n'aka ọmụnwa ji ike ihe na-ekwu but ka nye gị ezigbo ndụmọdụ ya nyere gị aka ọ ka mma na ijere mee udo n'etiti nwoke a ọ bụ ya nwanne gị nwoke abịa n'ụlọ ikpe and ọbịa n'ụlọ ikpe o jere nga straight ọ wasị gị okay isi gbugo onwe gị na CDPO ka anyị na-ene mere abụ nke nwoke iche na onye ọbụla batara ebe na-ewe onye aha so onye iberibe iche na my right na this country ama my right so ihe ị na-ekwu akwa ịhụrụ ihe nwanne nwoke mete a na-agbapụta ya agbapụta o gburu mmadụ so ihe ị na-akọ ị na-akọ enyo ka ihe mụ na gị nọdụ ebe a m na-asịtarị ọnụ wit na-akọ ama m ihe m ga-eme biko etu efu kịta adị m bezi onwe ihe na-eme ihe dịpụta chọrọ ime ihe ọ bụla ọsọ ọdụ mee pọt ka m gwa gị mgbe ị batara ọfịs ọ bụ ịfụrụ na enwe ihe na-eme biko ihe m na-achọ gwa gị ịmara ihe ahụ ị chọrọ ime ga mee ya ka lezie mụ na gị na-abụ dais mbe na-abụ nke bụ oke ọhịa ikwuru mụ na gị nwere ka anyị nene ka anyị gbarịa Pastor, imete kwe yo. Don't think it's happen that boy I call my wife now, Kare. Maazị Uche na-ewenewe. Ọkwa ngwa gị na nkọlị ka bụ nwunye gị. Biko, aka m na-agwa ya okwu, mana ọ chọrọ ịnụ ihe m na-agwa ya. Mana nwee ndidi, ọ ga-anụ ihe m na-agwa ya. Ịnụgo? Pastor, biko, eji m aha Chineke na-arịọ gị. Ị ga-ewere ikikere ị nwere dịka onye ozi Chineke, onye na-azụrụ ya ụmụ atụrụ. Gwa ya wụ nwatakịrị a. Si akwụsị na ahụ nkọlị. At least ọ bịa ka o zuru ike for now. At least ka o nwee ike nwee time nwee chere onwe ya echiche mana ihe ọ chọrọ na ndụ ya. Ile ka ọ ga na-akpọ nwatakịrị na-agagharị piom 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 piom. Ọ dịghị mma. N'eziokwu pastọ, ahụ mgbe nwanne nwoke na ndị ọbịa bifo. Achọkwana ka ihe ọ bụla mee ya. O biko. Pastor, I'm a good boy. True to God, I'm a good boy. Amakara mụ na nwunye m ji ọsụsụ obere okwu ezigbo ese land ya bụrụ yiri ntị kwere bling kwuchiche everywhere sọchị ịlụ nwunye m biko sista na asị m ma jụọ nwoke na nwunye ọ dị isi okwu ma mezikwe ma mezie nke ọwụzi ihe ọzọ asịkọ bling na ihe a na-agakwa echi na akwa ejucha ihe niile ndị a shie tattoo na aka m everything ihe dị bụ ofu ome ọkada m jide ego Maazị Uchenna wotu obi ịnụgo aga m agwa nkọlị okwu mana ihe m chọrọ ka anyị mee kịta anyị ga-enyetu nkọlị time maka ihe mere nkọlị ọ na-ewe nnukwu iwe especially na-achụpụrụ nkọlị n'ime mmiri oge mmiri na-ezo ihe a na-ewute ya seriously biko Simon egbuole m ọkwa ya nsogbu m nwere na m jọs kwugharịa ọnụ onye iwe na-ewesị ya ekwere ka nkọlị nọdụ n'ụlọ ya nka nọmala iwe na-ewe na mụrụ asị na chụpụ ya na mmiri ya achụ ya na mmiri gwuo si achụpụ ya na mmiri the boy ọgba m na the boy dị very wicked like this mgbe dịka na kọsịrị m na Pastor biko ị ga-arịọ nkọlị si ya biko na ya gbaghara na di ya mahụkwana na Simon chụpụrụ ya na mmiri ọ bụkwana ihe ọ gwara ya ka o mere biko enyere onwe m nsogbu aga m ayọ nkọlị ma nke ka nke bụ aga m ayọ Jerry na nne ya
ka ha ghọta otu ihe si wodi ịnụgo atụla egwu ọ ga-adị mma anyị ga-eme ihe dị ka ndị jupụtara na mmụọ nsọ Chineke bata n'okwu a ga-ebe. Thank you, Pastor. It's all right. Nna, anyị ga-alawa n'echi ka anyị bịaghachi n'o. Onwere ebe m na-abịa hụ. Ama anọ gị a nwunye m lata. Ndị ọzọ ndị ebe nwunye m ka mma. I want to come and take my wife. Ana m apụ ya ọtụ m ha na ha abata gị a. Maazị Uchenna biko ka anyị rapụ. Pastọ wepụ ọnụ n'ihe ahụ. Wepụ ọnụ n'ihe a. Ebe ozi onye ọzọ dị ka efu ụkwụ nkụ. Onye isi mgbe ebe ọ na-afụ ya ụfụ. Pastọ anọ ya ọtụ nwunye m tata ahụ na-akọziri m. Onye chọrọ ya na akwa. Mba ọ bụrụ ara ọ ịbụ n'anya. Ọ bụrụ na a na-agba ara. Ka anyị tinye n'ekpere Chineke were ọnọdụ n'ogo. Adịghị nwunye na ọ gwara m onye ahụ. Ozugbo ndị ụmụ ezite lalawa na wow kedu ka okosisi size n'ọmakọsi ihe na-eme nwa na onye bụ esi m na nkọli nwa nwa nọ na be m mụ na-enwe problem. Ọ ihe dọrọ gị mma agwa ya agha mgbe ị chọrọ ichifu nkọli be gị mgbe ị chọrọ ichifu nkọli be anyị nkọli bịara ebe a nshi gị mkpere gị biko sekpụrụ na-ekpere gị mụ na na-ekpere gị n'arịa shi gị hapụ ka ọrụ ahụ ọbụgoro sọsọ n'uchichi ahụ ịchụfu ọnụ mmiri bụ katara obi wee chụfu nwa mmadụ n'uchichi ahụ ị na-achị na ọdachi ọhịa dọrọ gị mma ka ị chọka mme onye nwe nwaanyị si na m kpọbatara n'ụlọ mkpọpụ ya achụpụ m achụpụ. ihe mara bụ na jekwe soro ekpewere nkọli biko ka ndị ọ bụla chọkwa ichi mee unu mewe soro ekpewere nkọli biko maka na nkọli neketa eme ya na oke osisi kpejio ọ na-achitekwa azụ ọ na-atụfụsịrị gị ọnụ and ọjị na ọ na-atụfụrụ gị ọnụ ọ na-emekwa ma atụfụdara ọnụ maka ọnyị nwaanyị bụ ọ bụ nke bụ eziokwu bụ na agwa gị jekwe soro ịhụ ọka ọ dọbụ nkịta na ma na-eso unu ndị ime na ma na-eso unu na-akpagharị ihe unu na-agbagharị jekwe soro oke ndị ọbụla ike echi wee mezie n'iso na onye mebiri hapụ ihe ị na-akọ kiri na-akọ dị m ebe nwoke ji aka tretin ya m ọnwụ biznes m na-eji n'aka ọ sị m na nwa ahụ akpọbata nkọli na be m na biznes a m na-eji aga na nwoke na ego ma nna ka ịchọ ka mme ka ị ga-eme ọ na-adazi gị n'isi kịta jee okwe ya wa ahụ bikọs nkọli letakwa ịma ka oge chi wee takị na ya anyị maka ọ na-atụfụrụ gị ọnụ ọchịkwa na ọ na-atụfụrụ gị ọnụ ọchịkwa na ya chọrọ ịkwakwa ya nwa bụ ọ bụ mụ na ya ma njikwa maka ya ahụ wee so okwu ọ dụkwara gị n'oke osisi mụ na ekukwere mụ na nkọrọ ya kwa chikwasịrị ya nwa kịta ịhụọ na ehe adịghị m na ndị ime na ma na-eso na-agbagharị ihe agwa ọkwa gị kịta ị na-anapụ ụra o iwuru na ehe adịghị m obi m ndị ka ihe nkwuru dị njọ n'ihe a niile nkwuru kịta ọ bụghị eziokwu ịchọzi igbuzi m egbu anụgo m oblem go ngwa na achịkwa iblem gbajite nnụnụ m small I feel it good. ọ bụ ya bụ bịa na adịghị mụ bụ ike ejide Maria aka m na-asị ka m kpọọ gị ka ị bịa nye aka tinye ọnụ ka anyị yọọ nkọli ọ sị na ọ chọrọzi ịnụ maazị Uchenna ọzọ na enwere ihe ga-ejikọ ya na maazị Uchenna. Mbanụ ịma na ọ ghọtakwa na ọ bụrụ etu a ka di na nwunye si adị mana pastọ ana m eche na ike eji ikike ị nwere dịka onye ọzụzụ atụ mee onye anwa bụ Jerry ka ọ gabara onwe ya rapụ nkọli aka mezie nne ya biko pastọ. Sista Maria anwagokwa m nke m enwere ihe m agwara ya mana ọ sị na ọ chọrọ ịrapụ nkọli ike agwụgo m enwere ihe m emebe ka mmanụ ọ ga-anabata okwu ngwara ya. Ihe mere kịta bụ na anyị ga-abanye n'ekpere anyị kpebe ekpere nwere ihe Chineke ama eme ọ ga-anapụta anyị n'ajọ ọnọdụ. Amen. Hai biko mma alaikikwa ka nkọli na di ya nwa gbasaa nkọli agwakọtago m maka di ya o nweghị ụdị akụkọ mụọ na-akọbe n'isi nwoke ahụ. Nkọli si m
na-ewepụ Chineke bi n'eluigwe na ọ dị aha bụ Chukwu ọzọ ọ maara. Mgbe mmadụ si otu ekwu ikwesị ịmasị ụdị onye bụ ihe ahụ. Biko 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 anyị ga-agba mbọ mee ihe ọbụla anyị ga-eme jikọ aka ọnụ ịfụ na Nkọli na di ya edozikwara ọzọ ka ha biwekwe dịka di na nwunye. Biko Sister Maria, okwu gị amaka ya mere m ji kpọọ gị dịka nne ka itinye ọnụ n'okwu a ka anyị dozie okwu a. nsogbu adọrọ pastọ mma nwa oke nwere ike maka afụbeghị nwoke ahụ anya mana akụkọ kọgoro maka nwoke ahụ ịfụ na nwoke ahụ bụ Chineke ịmara ngwa akọsị ihe niile ngwa akọsị ihe ọ na-ekwu nna mana mgbakwa m nọ na mmiri gị chụpụrụ nwa ada dị o nna ị nwere obi maka Chukwu togod nwere obi ekwuzi n'ihi na-ekwu ọkwa ọgwụ abịa eji ọnụ gị sị na Nkọli anọkọ na be m ọkwa ya jụrụ esi m na mekwa Nkọli nọ na be m na mụ na ga-eso okwu wee amamdade mmiri m josi nọrọ atụ atụ mmiri edozisikwa ike mgbe ahụ mgbe chụpụ ya azụ mmanya o kwesịrị izere mmiri na Simon iwu obere nwa at least kwesịrị ma how to handle the situation ọ sị gị chụpụ ya na mmiri anti mmiri edozi ike ya anyị mere adịghị mma ọ sị gị chụpụ ya na mmiri at least gị chere godi mmiri agbacha before gị chụpụ ya gwale ihe kọsịrị my brother ọ dị mma anti happy ya amara mmiri ka ezodade mmiri jọsụ na-atụ atụ mgbe chụpụrụ mmiri na-atụ atụ onwe nchọrọ ikwu ọkwa na Nkọli ekweghị nabatakwa m again I will not forgive you nego nwa mmadụ ka chụpụ na mmiri obi kweghị nna dị very wicked ọ na Nkọli ekweghị nabatakwa m again maka Chukwu ke mụ na gị anyị nchayata afụ ya gbaghara ya megodi ihe Chineke ọrụ ọma Chineke ji ga-arụ n'ụlọ ụka anyị kedu ihe ọ dị gị ka ndị mmadụ a ga-eche ma ọ bụ na ha nụ na ịgbaghara nwụrụ di gị ihe ọjọọ mere gị biko nne gbaghara ya ka ihe ha ga-eche biko ịbụrụ ọga nwoke ọcha a ma agba ya naanị gị mere onwe gị ihe ejikọta m na enye ọzọ maka na ọga nwoke ọcha gbawara m obu ịmara ihe o mere m chụfụ m na ọ bụrụ na ọ bụ gị ezechite oke abịa na epinimonia epiochere m na eshi ọ jụgụta ese ma ọ maghị ka m si eju ọ maghị ka m si ala gwa ọga Simoni ha chụfụ m ga-adị stranded nwụshu ha na-ege na pastọ ga na-asị m na eme ọgba ya na-aga na eme ọgba ya ịnweghị ihe nwụ na-agbawa dị m obu ịmaghị na ọ na-ewute m all the very sadness eziokwu bụ m gwara gị ọga nwoke ọcha emete dị gị enyi ha fụrụ anyị ga agba agụ manụ mere ọkụ ịhụrụ ọlụlụ alụjuole ka m gwa gị ihe Nkọli ị ga-agbaghara di gị ka m gwa gị ihe ndụ ị na-ebi kịta dịka nwa nke Chineke dị different from nke ibiri dịka ndụ onye ụwa ị ga-agbaghara di gị ị da-agbaghara fa maka na ha bụ ezigbo mmadụ ị na-agbaghara ka ezigbo udo na ịhụnanya Chineke bata na ndụ gị kedu ka ọ ga-adị kịta na ịnụ na ha nwụrụ tupu ịgbaghara fa speak lekwe ha nwụkwakwago ana m ewu isi enu gị ọnwụ ọnya adị ndụ bulie Chukwu onye sịrị na ọya abụọ agba ya gụmanụ mana ị hụrụ ọlụlụ alụjuo eme m onye m chọrọ ịlụ nwọsụ ha bụ Jerry ka m jelere onye onwu ị hụrụ ọga nwoke ọcha alụkọ manụ gị ọzọ ọ bụrụ mgbaghara na-agba ya mana ọlụlụ alụjuo m ekwe omume ebe ị ga na-eme ya n'omenala Igbo na nwoke lụbụrụ gị mbụ a na-abịa nga ọkụrụ n'etiri gị ije lụkwasị ọzọ anaghị eme nwụsụ ha bụ ịkọwatara manụ ga nwa ahụ ọbụla a ga-emechere na ọga pastọ nke ikiri ndị so ga nwoke ọchasa bịa were ego ụgwọ ọkwụrụ n'isi m mana ọ sị na ọ bịa ha bịa were nge na-amara m na GRA mgbe obu were nge jee tụba na nga na-ege itinye alụcha mara o bidoro ị ga-eme ihe ga-efu ha mara agbaghara ya ọ dịghị ka ọ bụ ndị ga-agbaghara ya ka ejekọrọ m ọgụ ihe ha bụ ihe dachi ebe a anyị jekọrọ m ọgụ ya ọzọ ahụ rujuo emu Nkọli gee ntị n'ihe ọ na-agwa gị gbaghara ya dịka inwe nwee udo n'obi ị ga-agbaghara ya
kwagwa nga bezna m nso kwagwa hapụ m aka na kwagwa bezna m nso ekwana ihe ọ agara m yesterday ịgafe nwanne m nwoke na police station ekwere dị ka m fụ ya anya nri ọnụ nke wụ nri ọnụ inye di ya nri oge eri ekwere ka m bi ya ndị ike ka ọ dị ihe wee ihe ọ na-eri nri fọ maka ọ ga-eri nri ọnụ a na-akpọpụ ya ụlọ ikpe a ga-ekpe ikpe maka blackmailing ọ blackmail nkọli ịma ahụ m na-ata inweta nkọli ịma ahụ m na-akpa ịkpachite nkọli n'ụlọ a na-abịa agwa nwanne nwoke onye oshi chikwebe apụọ o chikwebe apụọ o chikwebe apụọ o Uchenna biko ihe ọbụla echi ime anyị ma na iwu ọla ihe ọbụla echi ime nsogbu adị mana biko hapụ m ka m hụ nwanne m nwoke anya ka mụ na ya karịa na ịbụ na ụdị ihe nwe ihe a site itiba ya na nga afụbeghị m ya anya Uchenna akwa ịma na ị na-ada iwu ihe a iwu ka ị na-ada agwachakwana m gị na-ada iwu gịnị ka ịgbawa ịda iwu ịma ihe wịda iwu nwanne nwoke blackmail nwunye m ịma ihe wịda iwu ka nwoke eziokwu onye ike na mmerụ ọ ga-ezigbo ahụ ebe a mmerụ ọ ga-ezigbo ahụ ebe a atara gị maka mgbanye nkịtị uche gị dịkwa ya o Uchenna maka ịma na ihe ị na-eme adịrọ mma ihe ị na-eme adịkwa gị mma ọkwa maka iji ego ihe ọ bụla ikwu a na-eme ihe ị na-emekwa adịrọ mma ọ dịkwa mma at least show some justice ka ihe gwana ihe a generator isi chọọ ịgba n'ihu mụnwa generator generator ka ịwụ ihe ị na-ekwu ngwa nwụrụ generator iwuru injin ọka ekwuchara m ihe m na-ekwu Jerry, I want him to come in. Papa, I'm not one colleague chọrọ maka ya. I'm tired of this issue. I hear gbasara nkọli ka m chọrọ ịgwa gị. Jerry, dịka nna gị dịka okenye mbụ ihe m tụkwuru ala ebe a na-afọ bụ na ụzọ ahụ anyị na-achọ ịgba n'ezi agaghị ya. Biko nwa m ezi adịghị n'okwu ụkwa. Papa, but ọ gị nwa chọta nkọli. Why the change of mind? Ikwuru eziokwu ọ mụ chọtara ya. Mana mmanụ m n'ọnụgodi kịta anyị chọpụtara n'ọnụgodi nwa m ka anyị wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ biko Papa, ama mmewu ya at all, I can't do it, but ka m jefugodi nkọli ihe ọbụla m ga-eme depending on her actions. I won't force myself on her. Okote na ọ ga-alụ m, I will marry her. Jerry, ọ ka mma na wepụrụ aka ebe nkọli nọ. Ọ ga-eme ya oge ntị na-arịọ di ya na-arịọ ya ọzọ dị ka ibe ụmụ nwaanyị mara mma ka dị n'ime obodo aka ka echeba nchọta ofu ka ị ga-ala ịkwa biko nwa m biko otu a m si wee chọtakwa nkọli otu a ka m ga-esi chọtara gị nwaanyị ọzọ ga-adị ka ha mma biko mere m ya nwanna gị na ya oge achọrọ m ka ị gosi ụwa niile na ị bụrụgo onye amụworo ọzọ n'ime Chineke. Nsogbu adịghị anụgo mana ihe mere bụ na ama eche gị eche a ma echedochere gị echedoche ma ọ bụ na ihe ha abụghị ọ ya abụ mfụta ahịa na-eme spik ịwụ ahụ ịghọtara achọrọ m ihe atị m confuse n'isi na ama echedochere gị a ma eche gị ebe a na ịhụ ihe ọga nwoke ọcha mere m ọ bụghị ihe obere o ihe gwa atụkwa nwa ntị ri o akwalekwa mekwa ya tị gị confuse n'isi gịnị mere elu mere m ihe na-eme ọnọkọta n'igwu enu ifuchekwa m elugo n'ọgwụ akọrọ mgbe ya ju n'ọgwụ ama na sista nkọli kpere ekpere na ọ ga-enweta onwe ya nsogbu akwalekwa jishi obu gị ike na onye na-atụkwasị eze chitoke abịa ma obu onye hụ na ọ ga-ekwe ka ihere mee onwe ya eme nwa Oyoo Oyoo demọrọ ka ikpe mene eze chitoke
Obna hezechitoka. Amen. Ike no ebere hezechitoka. Amen. Hezechitoka ina ekene ga ina jaga mama maguno we de ke ga na ga ma ga eka. Maguno evulite ga no zo liga na akambelile ha. Ogbo ya ho ogun eligwe mere enya gri na eje ya ga ho wali hezechitoka mara na ho anyi wa be ha anyi no. Anyi na asa ke bia seti aka ogwo nso ni ishi nwatakiri ha. Mogana igwara anyi sa na akwori abagam onodo ndu nke ge na ikre ego na ga asa anyi. Hezechitoka anyi na eku won sha ha. Na asa ke ga bo na bia agwoma nwa ha. Uzo nri obuna uzo ekwensu shiri bia ka o were nri ati nwa ha na eshi ke nwa ha buru enwetekolo onwe ka o were confuse tie mama anya n'ishi Hezechitoka anyị na-asa gị ka ihere megide ekwensu na Hezechitoka abịa ma anyị na-asị ka nwa ha nwere onwe na Hezechitoka. Amen. Amen. Ile nwa aka ị ga-enye ahụ Stoka na-emekwie. Ọ bụ na Hezechitoka abịa ma ezigbote onye nwe anyị na-akwụsị na anyị kere gị na ya aza anyị na anyị kekuo ogu na anyị nọrọ na nsogbu na anyị kere gị na ya aza anyị dadị a na m ekegị ọchụ ha asị ka gị bụ nna bịa aza anyị n'ihi na anyị enweghị Hezechitoka abịa ma ọzọ anyị enweghị Chukwu ọzọ onye ime eluigwe bịa gwọgịrị nwa ahụ ọrịa ma eke nwa ha nweta onwe ya ma ọ gị na-esara na ekere gị na mkpamkpa na-ata na ekere gị na ihe ukwu na-eme o nweghị karịrị gị Hezechitoka abịa ma anyị na-asa ka ịgwọma nwa ha na-aza Hezechitoka abịa ma Amen. Okwu na-emikpere ndị mmadụ ekpere ha enweta onwe ha ozugbo chika nke nwa m dị pụzi iche. Madam ihe mekwere ihe ha na ọ bụghị m na-eme ihe ha na ekpe na Hezechitoka ma Hezechitoka ji aka anya aza ekpere ịghọtara mere nwụchụ ahụ dị ka ihe evure ga-ejeghere ụlọ ọgwụ m na-ewere okwukwe otu o si wee gwa gị asị otu a mee duru ejebe ụlọ kwalekwa n'ụgwọ ọnụ ga jidesie obu gị ka Hezechitoka sịrị na anyị kụtuo gị na mgbe anyị nọ n'ọnwa na ọja aza anyị akwalekwa ma ọ ga na-ekwagidekwa na ekwensu enwe ohere pịote n'ime ndụ gị na-ara gị akpara ka gị na-atị gị confuse n'ishi ị nụrụ anụ ga akwalekwa egwu atụla gị ekwensu na-achọ ka ọ tị gị confuse n'ishi duru ejebe n'ụgwọ ele ọmarịcha nwata gịnị na-emezi ị na-ajụ m amara m Hezechitoka ọ na-agba m nkiri ehe n'ọza m nkiri ehe n'ọza m gana ga na-atị m na Hezechitoka confuse n'ishi atụkwa m n'anya ọ gịnị na-emezi isi ka anyị gaje ọ dị ka anyị gaje fụ pastọ anyị je hụ anụ ga maka ọ dị ka ebido mee praises achọrọ m ka ige ntị ọfụma enweghị a na-akpọ ikabod bụ okwu ndị Hibru ihe a pụtara na mmụọ nsọ Chineke si na arụ mmadụ pụọ dịka kịta Chineke ji gị akwara ngwa ọrụ ọ bụ na ịrapụ ka iwe na ọnụma jupụta gị n'obi mmụọ nsọ Chineke ga-apụ na arụ gị Chineke amajizi gị kwara ngwa ọrụ ọzọ biko nụ nne mgbaghazi jiri maka onyinye amara Chineke nyere gị iji agwọ ndị ọrịa wetuke n'obi gbaghara ma chefuo ihe niile aha mere n'etiti gị na di gị ifuru ihe a pastọ na-ekwu bụ eziokwu kedu ka ị ga-esi wee gwọnwuo ndị nrịanrịa ma ọ bụrụ na obi gị egheghị oghe ka mmụọ nsọ bata n'ime gị ifuru ya ọ ihe akpata njisi ka anyị jewe fụ pastọ ozugbo ka ọ kọwara anyị ihe mere ya ji wee si etu a mee ifugo ihe pastọ kwuru nne biko si ya biko nsogbu adịghị anụgo m ya ọnụ kwuru menụ mara amara na nwa ha ọnụ hụrụ m na mmadụ bụ m bụ onweghị mmadụ n'ụlọ ụwa ha naanị ga-ewe iwe bụ m na-ewe nkọrọ ya ghọtara m ihe niile na-eme na ndụ gị o mekwa na ndụ Jizọs enwe oge Jizọs were iwe na Baịbụl banye na anụ ọsọ Chineke chụpụ ndị na-ele ife mana achọrọ m ka ị gbaghara ndị mejọrọ gị biko ị ga-agwa Jerry ịrapụ gị ka ime ihe akwụkwọ nsọ kwuru banyere di na nwunye ka ị nụọ di gị ọfụma ọ ihe ị ga-eme otu obi Uchenna mana nwa m emejogo gị mee gị ife anaghị eme mmadụ mana ọ bụrụ ya ga-emezi ka ọ ka nọ na nke ndị uwe ojii elu akịta ọ ịchọkọ nwa ebe ahụ agbasakwa m ọchị nwụọ nwụọ maka mkpamkpa ọ kpara o kwesịrị ịnwe ebe ahụ ọ pụrụ ihe niile mụ na nwunye m na-emeri ya ọkpa ụdị mkpamkpa o kwesịrị ịnwe ebe ahụ ama m maka na oge ọbụla mụ na ya kwuru okwu n'ekwentị ọ na-agwa m ife ọma niile gị na nwunye gị na-emeli ya kama na nke na-anụzi kịta nke na-anụzi o mere ọ gbagwoju m anya biko ayịyọ nna ayọ gị bụ ka ị nyelu m aka ka ị ga gbapụta ya ọ bụkwa na ị ma aganwu zi m ka m ga gbapụta ya n'ọnwa nke ọ bụ
maka na agakụkwa n'ụlọ gị ị nọrọ uwe na-achị azụ na nke ndị uwe ojii gakwuru nwa m ebe a ka ọ mazịrị m atụ etu si wee bịakwudo gị na bịazi ebelute n'ọfịs gị ebe a nke mbịa ife a iwe ike na Chukwu bi n'eluigwe iwe ike Chukwu bi n'eluigwe ndị uwe ojii ji hapụ m ifo ya onye ngozi ya na ya yi kpamkpamkpa ndị be ha da abịa nso ha da afụ ya anya ma afọdụ inye mmiri ma inye nri iwe ike Chukwu bi n'eluigwe. Uchenna ọ bụ ife a ka ị ga-agwa m kee ka m ga-esi wee si n'ama okwe felu mmiri na-asa ama na-asa bịa ebe ị bịa yọ gị ayọ ị chọrọ ige m ntị ọkwa ka ọ dị ka ịgwa gị eziokwu n'anya ka nke ọrụ ọfụma sisi ihe a mere obi adị m mma ọnụma na-esu m obi adị m mma ihe nnachi gwa kịta ahụ achọghị m ka a sị na nwatakịrị kparịrị okenye. Papa biko ịmara ebe ị chere azụ chee ihu ebe ahụ. Uchenna chetakwa na Timoti bụkwa na ọkwa nwa mmadụ ka ọ bụ ọkwa nwa nke ọ bụ. Timoti melụ njọ o mejọ gị o do n'anya anwụli ya ga-akpọchie anya o do n'anya mara ọ bụ onye ga-emezi ka mama gbapụta nwunye ọ nwekwa ka ọ dị ime emekwa nwa m ụdị ife a ọ bụ ọkwa nwa nke a ga-eme ụdị ife a mmume ekwekwa ịmara ihe nwa gị mere mkpụrụ ya jụụ na ikpe ayatụ ya nga ọka mmanụ ebe a ka ọ makalị ọ gbakpatụ onye nga ọ nọ n'ụlọ mkpọrọ mmiri ọya anwụ mmiri ọ mma nri ọnụ ọya eri mana nke ọ nọ na nke ndị uwe ojii ọ bụọ mmiri ka ọ ga-anwụ ọ bụọ nri ọnụ mba amaeme ya a ga-agbapụta ya uche gị dịkwa ya Chukwu dịkwa akwa ịma na Chukwu dị amakwa na Chukwu mgbe nwa gị na blackmail nwunye m amara Chukwu dị si ebe a pụọ nsi ebe a pụọ na ba si ebe a pụọ ị na-achụ m achụ si ebe a pụọ Uchenna mmana kama na nna ịgwa gị eziokwu ọ bụrụ na nna aka ndị ọlụọ ka ndị alarụba ụla uche m dị ya mana anyị ga-afụ mụrụkwa anya mmụọ Uchenna ama anya ka azụ mụrụ anya kama na ụbọchị nta achọ ya na owere nchi. Uche ine mara labura ngila la konola nyana chimi bina reba asa ona phone na nkole no na to so bona phone na ba kwasi na mbuba na nje bobu Uche na mbubu gosi shona wa malaria obri he malaria biko kai put Pastor, I'm so worried. In fact, I need to transfer from here. Let me fly out, Brother Jerry, I'm going to go to Subu. Can I go to the doctor to make a talk? Can I make him to call it down? Pastor, what happened that man? Uncle reject to go that man. The man would love him when they been calling on. Let me take off. What I'm here, Mana Kita, Kaira go to call it Komatacho. To poor man, your guess. That's the doctor. Doctor, you're welcome. Thank you very much. Pastor. Yes, my dear. And let's go Nkoliaro. Very good. And we found out that there was a very big problem. My goodness. There's a very big problem. What is that problem? Pastor, why, whatever it is. So bad, just tell me. Look, tell me. Doctor, there's no problem that God cannot handle. What is it? Get out of here. Young man, Oburo matter of money. As I'm speaking, all matter of life and death. After a series of tests, I will find out that Nkoli is suffering from kidney failure. What kidney failure? Jesus. One of the kidney is very bad. And then he did change here immediately. Hey, Pastor. Yes. Doctor. Very good. I need to go to now. Can I go to here?
Go, Pastor. No, no, it's okay. Doctor said, you know, you're uncallable kidney failure, kidney. Young man, please calm down. Because if any the kitabro or gonamba, if any the bekitabo, a donor, when we can change the kidney. Or bara Jesus be anyway. Because Doctor Jesus. Pastor, Zambia. Doctor, Biko, I'm not one other option. There are options. Option not donable is either you buy or you donate. But I will not advise you Ijejezuba kidney because of the risk it involved. Because you not advisable, each a relative kidney can match you with Nkem Kole. When we can make this operation successfully. Because if not, within 7 days, I come back also. Oh yeah. Hey. Nah, you don't have problem. There's no problem. Because I have to attend some other matters now. Right. I have to get back to my office. Thank you very much. Doctor, I will get back to you, Pastor. No, there's no problem. Okay, no problem. The Lord will do it. Here, you go the crowd. Nah. It's a go me here. That girl is me kidding now. But one more count get to need to kid now but a woman. Oh, one na the process or not chitazu to that man. Bam! Ikuchaguya. Na Balu Ndugoso. I want one hour. In fact, I got one a bawa. And I'm him. Happier, can donate here. Happy the man could donate here. Oh, we can at the process on a donate here. Nah, you will not do. Nah, I'm no here. But I don't want to say it. I can't deny about the doctor. Guy go to you, go to you. Bam! Okay, from Gogiga. Oh, come on. Money will kidney Danny donate you that girl. In our Magimoga, no get you. Nkaka, and I support him. Cha. And him, I support him. Yeah, Ogiga, come on. I go to you. It's you, I know, Sinachio. How about your daughter? How about your daughter? Come on, now they're going to kill it. It's you, I know, Sinachio. I'm not going to kill you now. I'm not going to no, I'm going to kill you now. It's okay. In the right. But we are getting one again. I'm not Allah strong you with 2 kidney. Yani kuya. Na you with 2 kidney and doctor man. You with 2 kidney. Then I mechazi achowa zeke gesi with the other one nya. Then amazeka gesi make. You got to go. Ni mane he o nya. The God is ade gemo. Makatu ke mna. Ngure kidney mna. Ebe na nye nwa kidney hazi kidney. Mo e po me osbo. Sisi mara bu ile tinari ye. All can see weje. Makatu ko ndi mo mebe gida kwa weru ebe na je. Mona ge mona ngore hege mege. Na e kan go ge zoko. Miss Will doke. This boy wow donate a kidney.
No, go by you. So until we kidney young collie, and women I'm love, love ya. But my place press the trail like that woman, thank God. I will not love collie. No, for you. More than a kidney over now, no more than a kid, and not one for you. The kidney like it messy. I don't know what anything. You're not kidding. I don't know what anything. You're not kidding. You're only chance you went. You was a kid. I want to ask him go down with a go. Can you go take kidney? No, not that. Come on, motor, they ain't going to go to the kidney. Has one wrong. I don't get to go to. Yeah, my friend. Meremo go kidney. Get what's a kidney, not kidding. Now, because na chọrọ m that you know. Na nwunye m eze gị. Na Meremo go kidney. You were in here, you teeny here, one them. Come on, I'll take care of us. So you like disaster. In here they go. In here my money. Nah, come what ya? No, nah. Nah, no. I don't think this girl out for. How can you give me that? This boy. Nah, but that thing. But that thing. Let's go. Nah, let's go. Nah, let's go. Nah. Yeah, come office now. Ego. 2 days ago, and the way behind me. This guy got quiet 2 days time. I'm sorry. Mom donate quack anymore. Yeah. But doctor could see man, I get good in kidney now. Yeah? Jimego, man. Yeah, Jimego. No! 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 Can you get to drink one? I can't do no problem because this guy kidney to drink one. They go no time. No, you're not roll. I'm on. No. Let's go mode. Nah. When I am into this time, this guy can go out. But why the doctor did refuse you now? I'm got your own kidney. Eh? It's you go now. Brother, hey man go. At least know what I get go for kidney. Yeah, I'm not what why you have call it man. Why you go dia na bari cookies with the kidney with here. Yeah, I'll be a person called Bruce good. I go back papa na auntie. Na you we go kidney. Go back papa now. That's why you talk as so game man. I'm gonna make sure na doctor will go take the kidney. Hey, Jimego man. Brother, ya na akọ mi jego mi jiri ego. Ị ga-amakwa na onye a bụ nwunye mmadụ. Ihe ọ bụla ị na-eme, ị na-echetakwa na nwunye mmadụ. Ịgba ni go at least weta ga ji go full kidney. And another thing more achọrọ m pela hụla, achọrọ m kini echiche maka this girl. Anọ m na room na mkpọtụ gị. Negodo time. Atụkwara ịga ma room achọkwa m kini echiche maka nwunye mmadụ. Na nwunye mmadụ na. Ana m agwa my room biko la akwụkwọ ụla. Can I make on our go to?
So you can have back one. You must have a concol. That's a Johnny, better. Ichefu no doctor should not also pay any people. Name with a kid no more. So say by neighbor, name with a kid there. It was not to her. By neighbor, and what a kid no more. Is barriers? It was not to her. Nay, Imokwa, he would the kidney in your mud. No, the reason. How about you with the mango? Dash a mud, you would orange, dash a mud, or you would take it, dash a mud. Your kidney. No, the reason. Oh, your mirror, or which the man general no, I can't just doctor. You would kidney them, no one in Kemaka, but wouldn't come young. The second, hey, you when a magnis in our poala. Okay, for in one, yeah, you cook it up on Reba or me and also. When I get one is bones. When I get one is bones, go to Nosabia. Can go. I do come ready. You lose again, or you lose one. And then that will be. And when the make come get Jam a barrier. Biko. Oh, I want to call him Uchina. When I guess I get your boy doctor. Okay, put the case with Yasta. I was a gay base of a good again. I was a gay bag of the kidney. Oh, no, I can't get a cajagote. Uchina Rasha for us. Onye nke ọzọ nwụchụ akpọrọ onwe ya gịnị rachafụrụ ọsọ ndị eke eje gete iwu ọnụ mana ihe mara bụ na ihe ọbụla mekwe nkọlị oke osisi ahụ ana m agbaghara n'ụwa ọ sị na ya kwụrụ nwa n'enya mana o ruo mgbe oke ji wee zọọ nwa ndụ ọ rachafụ ọsọ iwu ọnụ ka unu sheme ụmụ nwoke ọ bụrụ gị nwa kịta bụ ege na anya mashin gị weta kidney ị na ya eweta nke a dị n'iche nke a dị iche ịbụ nwunye m nkọlị abụrụ onye nkọlị bụ nkọlị ọ nwunye Uchenna gwa abụrụ nwunye m the difference is clear ya dị iche na ya nsogbu nke ha ka anyị onwe nke anyị godo ịdịgodo ime ka ekwugoro ka ị ga-esi amụ nwa onye kagodi mkpa ihe ma bụ the kidney abụbụbe nwee onye ara nchọ kidney ga-achọ nchọ half of your kidney. Kedu ihe memebere diski ya? Kedu ihe m ga-eme ka ụwa mara na m hụrụ ya n'anya? Ọ iwu na ọ ga-awụrịrị iweta kidney m? Mbanụ aga m emeli ihe ahụ bete o nwere mkpụrụ ụbọchị abụọ ọ ga-adị ndụ bifo ya nwụọ. Oyoo tọntọm m ọ gịnị dị ihe nke akwa nwaanyị ọ ga-eji awụrụ ka ihe a ga-eme dọta ga-ekwekwa ahụ mkpeme dọta na-akọ a ga-aga gị zụta kidney na zụta n'ahịa maka ote m hụrụ aga m ewetele kidney m ama egburu onye ọma onwe m ihe ka esiela ike nkọli anwa nna gị zụọ na skuul ma everything niile nkọli anwa nna m lenuru ụmụ m ka ọ dịzi empty onwe n'ọhịa kedu mgbe ị ga-abata ka ị bịa were eru m ebe a akwara na-achịgba m ihe ahụ akwa nkopụ ka m na-ekopụ ihe ahụ ọta m ihe na-eme m akwa nkopụ alakwala m sanko Aguche. Otego m na-eche na ka unu bịa mee ihe a n'ọsịsọ biko. Aguche. Oge elugo mgbe a ga-eme gị ọpụreshọn. Biko, dọta m ihe ka m jụọ gị.
Biko kidney anyị na-ekwu okwu ya ofu ka ịbụọ. Ewelu kidney na-abụghị ngwono. Ihe n'ididebe bụ ofu kidney. Ọ bụgodị na kidney ka ịbụọ mebiri emebi. Ofu ka n'idide ka iwe survival. Eche m ma ịbụọ ka m nye ịbụọ ahụ. Nyegodi ya nwụọ dị ndụ a enwe m nsogbu. Mana ebe ọ n'ofu ekele dịrị Chukwu. Mmụrụ ofu nye ya ọ na-ama na-eji mmụọ na-ama na-ejikwa ofu. Ihe ọ na mmemme ka nkọli obi ahụ na-eme. O dogo m anya na ọgụnwa hụrụ nkọli n'anya. Were. Ọtọ wọ na-eticha ya were nnu. Before I gaba n'iru, ọ ga-enwe ihe nkọli ga-agwa gị. Ọ na-ekwu n'okwu? Ọ na-ekwu n'okwu. Ka nje ka mkpọta ya. Onweghị ihe na-eme m. Asịrị m ka m mara gị na-eje anya ya hụrụ m n'anya ma ọ gị niile chitere confuse ga dị n'isi. Mere nwesha ya na-amaghị nwa m na love go with the truth kaka manu. Onweghị ihe na-eme ya. Onweghị ihe na-eme Nkọli chọrọ ịma onye fụrụ ya n'anya ime mmụọ n'ezi. I love her. Afọ m ya n'anya. I'm sorry. I'm sorry. Ihe na-eme biko. Onye ga-asatara m oke m. Onye ga-ekwuru m ọnụ. N'ọkwa na chimu ya Uche, ihe ọzọ ọkwa sinikojo nọkwa na-atụ m. Keko siga na-eche ka dọkịta pụta ka nwunye ya kpa. Speak lekwa agwala m ihe ahụ ịmaga na o nwere ashụ a na-eke ịkpa na nsaka asad ka gị na-enye akpa ọ na-akpachala ego kwa ya onye era. Nkọli aghọta m ihe na-akọwa nwa m ka ihe na-akọwara anyị. Aunty, ka m speak ni ga-eziokwu onweghị ihe na-eme m. Isi gị? Onweghị ihe ji Kezi onwere ihe na-eme Nkọli. Nkọli kọwara m problem ọ na-enwe between two men. O wee bịa mụ na ya wee kpasịa anya a wee wepụta ya n'ụdị ya na onye ka anyị wepụta na nne m ịmago na onye hụ gị n'anya. Okosisi Gwaragana ọ bụ na eweta kidney hụ na nweji anwụ ọ bụrụ na ibu onye bụ ede sarịsarị nwere reality love for me na ihe emegide bụ ịbịa ịsị m ngwa were kidney hụ ime gị ị ga na-asị m na ị na-achị ego ka ịgwa dọkịta mana nsogbu adịghị ịnwagide na gị jegide n'onwe gị ịfụ ahụ bụ ịkpọmisi hiv ka onye era amaghị m onye na-atị gị confuse n'isi ị chọgide nwaanyị gị na ya alụ ma ọ bụrụ maka mụ na gị ọwa ọkụkọ gị ịwụgo oyi odi m ahụ dị mkpa ahụ ogologo ime enye na ekọla ọnya nwoke ọ bụ sarịsarị ma mụ na ya na-eso okwu oyi odi m bịa sị ka ọ maga m kidney ihe ahụ bụ true loving ọ bụghị nke gị nụrụ anaga ịmara ịdị gị oyi cheme ihu mgbe i chere azụ onye era ekere kpakpa na-ata gị isi oyi odi m
Man, I'm ready. You will take my kidney because. No. Nah, this boy, just get on the neck and you one. Okay, I'm doing this. Oh, you're doing. Want to say something? You gonna want how they are calling confused mission. The let's do this to Kadiama. Near where end they want to praise you. Hello, is it still kind of again? Kayana. It's you another baby. Emelumala wanemo. Nkonye. Wabanye mwakwa space yo. Onyo garanya mwakwa space yo. Adi onye mi vege mechio. Iju ano sinachio. Makana kukibo ano enugono. Iju wana sinachio. Iju wana sinachio. Eponye kibo bongo yao. Makana kukibo wano. Oh, I can do what I because. But I did my. He hope to be hope taking. Oh, to unlock that. How wrong, man, we are mad in it. Oh, ahụrụ m ahụ nwa m. Kene benika. Kene aja meru. Achọrọ ịhụ Uchenna afọ m webere nwanne Ugochukwu elder sister. So go webere ha na-ekwu maka ya. Ọma webere. Subanu. Adọrọ m so na Uchenna ga like him. Onye gwara ka yi black and white. Adịm so anyway, adịm so Uchenna ga chi hụ na. Onwe ezigbo ihe o ji n'aka. Unu ga-aga. Onye mepere unu ụzọ. Onye mepere unu gate ndị batara. Kedu nke wee mepere anyị gate? Anyị pụtara hụ na gate dị open, anyị emepe bata bịa nọrọ ọdụ. Ị batara hụ gate mmadụ ka ọ dị open bata bịa betukuru anyị. Ị na-etiri mkpu. Abụ na keke gere gate. Ka o mepere unu ụzọ ndị batara. Ka ị na-shout, ka ị na-etiri anyị mkpu. Ịjọs na ọbata be mmadụ bịa tukuru anyị. Iwe onye oshi. Unu awụ ndị oshi. Akwụ na hana. Gwagodo ya okwu. Gee ntị ka m gwa gị. Ihe a na-agbasịsị gị n'ọ na-ama mgbasịsị gị n'ọ. Ma ọ bụ na Uchenna mara ihe na-achị gị. Ọ ga-aka mma na ebe a n'ime jee gwu ya na onwe ndị chọrọ ife ya. Concerning Ugochukwu, onye ọ kpọrọ dobe n'aka ndị uwe ojii ma na-anabi ya ihe nke ruru ya. Ọ ga-aka mma na ije jee gwu ya. Nna ya ejikwa na black and white ga na-etreti na mmadụ. Gụnwa ka m gwakwa gị na unu agarịkwana. Achọghị m n'okwu nsụbata nnọọ ka ndị oshi na-agarị. Unu agarịkwana. Achọghị m ịchọ pin. Achọghị m ịchọ atọ na atụrụ sọrọ gị bikọs anya dụrụ gị mma. Mekwa ha. Lele ha. Onye agarịra. Fọk osieko ka loaf of bread agbara mmiri. Can you imagine? Anyị ebidogo.
Pajisia, Mr. Kisa. Pamano Braya, what you? Ijia. And you know what so. Ijia. I have started. Tonto. Hey! It's a little one more. I speak like we are. Why was that? I'm confused. What about so we don't want. Asal. Kaling. Kisah Megan dia. Gede bukan lagi. Saya mau nak apa? Saya mau nak. Cai, asa. No, che, akola nakoko gi nongo buribu. Uche na gị na nwunye gị ahụ na-aga egbu mmadụ. Ma na ọ bụrụ na ọ bụ gị ezechite ụka bịa ekwesịghị m ka nta fọgara gị ọnụ ma ọ bụ na o butere gị mmiri cheta mgbe ahụ kwafere m na nwunye gị na-eti m gị na-arịọ ọgụ iledechọrọ m chụfụ mana nsogbu adịgo n'uhu aga ama ọkwa na aka ọrụ ekwensu ekwensu jọsụ nọ na-arụ overtime anyị werekwa time nye biko gbaarụ gị kọrị m nwaanyị obi sarịsarị kọrị adịghị ebu ihe ọjọọ n'obo n'uhu aga ama ọ bụrụ na forgiveness adịghị sini na adịkọ gị ghọtago n'uhu aga ama ọ gwara gị eze m nsogbu gị na nwanne m nwoke a plan na ọkụ maybe my marriage not a work ị na-achụ ya esogharị m up and down for your information good news nkọli abatago ọnọ m n'aka anọ m ime na na-enwere aṅụrị bifo unu bịa distọp ma aṅụrị m ka m na ama ihe unu chọrọ nna anyị okwu ama m ọwụghị ewu maazị uche ya aha m barista Obi onye mmiri ya na-awụsokwa n'ebere my client ọ dị mma na anyị bara n'ime ma ọkwa na ọgụ ha jiri bịa nna ka ije odogwu bụ odogwu onye isi bụ onye isi nna ịdị egwu mgbe nkọli abatala na Chineke nna na-eme amara yes ihe onye nwe ihe werekwele ihe na ị na-abịa mgbe onwe ndị bere ime iji stọọbụ aṅụrị m na-enwe m ka m godo ha ama ihe ha ji maka ya bịa a na-eme na enwe nke ha bụ iyi ego na ọgịrị ka m chọgo ngwa udo asị m ọwa ọ dịghị mma na anyị bara n'ime nwee ike kọwa ọfụma ihe anyị kwuru bịa imụlọ ebe imụlọ m o nwere gara imụlọ gị ime pasta ị ga-aghọta na bụ unu bịa na-enwe aṅụrị nwunye m batara onwe ichite kwuo ya ọsịsọ gbuo ya nke biko ka m lachi ya azụ na egere ma ide well it's okay o wetara ikpe concerning you na ịkpọrọ nwanne ya nwoke na hapụ ha n'aka ndị uwe ojii ma nye iwu si onwe onye ga-abịa ịhụ ya onwe onye ga-ewetara ya nri ọ dịrị mma barista ọ gwakwara ihe nwanne nwoke mere ịbịakwa ebe ahụ police station ahụ ndị polisi GN na ebe ahụ police station ebe ahụ police station ahụ ụmụ ndị polisi GN ka ọwụ lọya kenye ebe ọbụla enwere onye kọmiti ofesi akpọ nga ekewana ga ka ewu chaja mbe lọya chaja mbe ka ewu ịkpachiri nkịtị iri ya ịkpọtarala biko kpee nwanne m nwoke ikpe nwanne m nwoke ka nna bịakwana ebe eme ka nna chịkwana ebe a kpee nwanne m nwoke biko anụ na m oloro abịaghị m hia menala na awụ dị akọwa ọnụ mana ihe m chọrọ ka ị mara awụ ala anyị nwere nsọ ma nwee iwu ala anyị nwere iwu
mgbe nwanne nwoke na plan ihe ọ na plan nwa na ala were iwu ntaja mbe lọ ya ịnọji ole kulie balance mkpọ polisi ewere bongo nwoke na-agwọpụta do you know me maka onye mmụọ onye ewu taja mbe lawyer with sandal ya na-efe n'ụlọ nke kwere ihe nke akwa so ị nwere ọnụ na-agwa a barrister like me yes okwu like that taja mbe barrister let's go move on no don't go there I'm sorry ni ya kana mata ega aka mata no mo uche ega aka mata ubata jambe se I get meeting chacha se It's another baby. Iji megre m ji. Gonna be me. Yara obia obolo ya bia ba. We can kamuje. Kamuje. Kamari enra nga gotten. O ji akporo lawyer. Adapte no Oyoo ti mo na ayera. Mo gonna mgbachi. Egwa lawyer. Mo gonna mgbachi na kita ma gonna ibudi ma do na ayera. Oyoo ti mchere kamuje kuru wa. Koma na mu shin sika sadu na nga ru me kan na ayera. Lawyer taja mbe lawyer. Oyi sanda bia. Ehunu di suit oyi. Owu suit go yi oyi coat with white. Nwa hu na yera o. Mo gede mgbara na ga nkete. O chere ne nwa ha mo no na madu chukwu kereke ya arụ ime ka na enya. Na lioness no tara onwe ya kwago no ga ata o. Ikpata na ga ka no do no tawa ga enya. Enda aka. Agbachina madu nkete ga na take more than requirement. Ishi azuga. Ozo nne m ozo. Na. Afọ no. Na. Oh. Mana ga no kwa bia no to fi. E magana asị na concept no bo oke eji agba na issue ọsọ. Me nganga we nwari ihe eji agba n'okwu na okwu ọsọ. Nwa ihe hụrụ ndọ ma ahụ na e chọrọ ka ekpo ya confuse n'ishi. E hụ na peace abịa ma ogbu adịghị hoyi. E chọrọ ka ha wee gada confuse n'ishi. Ka speak. Half ya iri chere ya hi na-eri ngachara manya chọrọ ori mmedomene gị iri chere anyị jegide police ka ije bele ka evre kwezi ya n'ụtụ ọgbụgba na akịrị kpakpara atawa ha ya ka evre jegide n'onwe ekwem bele nge ka o jegide n'onwe ekwem ha ji m egwu ha niile ji m egwu leti m papa ya bọbọsị na ọfịs were na amaghị m aka na ama m aka na-asị m ka ya jee ka ya mụrụ anya ọnụ ego ọ na-amụrụ anya nsị ya mụrụ anya na mmụ amụ anya ka azụ mmecha ihe na nke a mmeji ha egosi ezampụ ha ncha ya gacha nga mmanya agụ oke osisi ị nwere ike gee m ntị eji m aha Chineke narị oke ebe a nwunye gị nọ o ebe nne achọrọ ka ị gere ya ntị ịkwa na onye buru ebu ọdịda adịrị gị ịma na onye ọbụla nwere ego jedebe nkwa n'ụtọ ọ dị ha ọkwa na anya ọfụ ha ga-achọ otu ha ga-esi eme iji hụ na ha dọrọ onye ahụ dotuo ya n'ala ba imebi ahụ ọnụ ọwakwa n'ihe ha na-eme bụ nna m biko achọrọ ka ị gere ya ntị ndị ahụ ndị Igbo shiri nachite hazi ihe ka mma kịta udo na ọganihu biko wuo Charles m esemokwu wuo
Hello, asa krebe blushment. Achọrọzi m any woman for now. In fact, achọrọ m ịlachi azụ to America. Jerry nwa m. Ka ihe iji akọ dị akọ ya na-akọ. Ka ihe iji kụzi ihe anyị na-ekwu. Jerry, ọ bụrụ na nkọli ekwe ha ka ị nụọ ya maka na enyeghị ya kidney, ị hapụ ya ka ọ gaba. Nkọli abụkwa nsọ na anụ nwaanyị nọ n'elu ụwa niile. Mana m chọrọ ka ịghọta bụ Jerry, ị alụrịrị nwaanyị tupu ị na-alachi America. Papa, ọ bụrụ fault ya. It's mine. M ka redonate that kidney ahụ. Ifere nwe m na-emezi m. Ọ dị ka m ga-anụzi onye ọcha ahụ. Mba, anwakwana nwekwu. Anwadala nwekwu ike ọ baa m na ntị. Enwekwaghị nwaanyị onye ọcha na-alụ. Mana ihe m ka na-ekwu Jerry, iwu ka ọwụ na ị ga-alụrịrị nwaanyị. Ọgwụ niile na-achị America, ị ga-alụrịrị nwaanyị mana amaka. Papa, relax here. Very soon ị ga-abịa America. Mba! Achọrọ m ịnụ ya anụ. Jerry, gakwanye chiri m ya. Asị m gị na onwere onye ọcha na-anụ. Emekwara m ihe ahụ. Papa, relax. Ekwuchagokwa m. Papa, relax here. Ị ga-abịa America. Iji m ego mee. So n'otu aka ede. N'otu aka ede, echi m na ezigbo mmadụ ka m na anyị na-emekọ ihe. Amadị m na onye oshi ka m na anyị na-emekọ ihe. Hey! Onwe gị na-agwa? Mba, onwe m ka m na-agwa. Biko bịa biko ịchọ ka ndị obodo ghara ịgbakọrọ m na gị. Ị mara ị gaa n'ime ịnụ sinsi na-ebiri m, nye m ha ncha kịta achọrọ m ya, nye m ha ncha. Ihe na-eme gị n'isi. Ngwa onye na-agwa okwu. Sonye ọfịsa. Sonye bọbọ. Sonye ọfịsa na-ewu ewu n'ụwa niile. Onye oshi. Ọfịsa onye oshi. I chere m amarụ na achụgo gị n'ọrụ polisi anyị na-alụ. Mgbe nọrọ na ya dị wee na-eche gị ka akwụọ gị ụgwọ nwa ka ị bịa kwụọ m ụgwọ m. Hai! Onye gwa gị na achọ m? Mụ ka achọrọ achụ. So n'ọfịs ezigbo mmadụ, polisi niile na nwa, ibi na IG m onye nwụ. Isi na achọ m achụ. Nne ka ị ka ngwa gị. Ị mara my dad. Ị ma my uncle. Uncle na amara m uncle gị ka mma. Ị mara ego m kịta nye m ya ozugbo. Nye m ya kịta. Nye m ego m na. Nne, biko nwere m ndidi. Nwere m ndidi. Ihe anyị na-eme na public ọ dị ọnụ mmanụ. Na wụ na iji m ota inside room, onwe nsogbu adịrọ. Kama ihe mewo na ị na-eme nkịta, ibu n'igodo m enu gbaa m nkịta tie m jaja na nwa nara ma ndapụta. Biko, since a chụrụ anyị n'ọrụ na polisi, onye aka ntakụrụ, ma atakụrụ. O tebe aka nka nwetara ọrụ na food center ebe a na-ere nri ebe enu. Biko, akwụbeghị m ụgwọ ọnwa, akwụrụ m ụgwọ ọnwa, ka m ghọrọ gị akwụrụ m ụgwọ ọnwa m daha na akaụntụ m gbaga m gị onye izi m esetụrụ. Biko nwere nsogbu nwaanyị nsogbu akwụkwọ. Ndị ajụ m chalụba mana ị chọrọ iji ntị wee nụ okwu. Gbagodu m, ọ bụ na nwoke ma bụrụ ezigbo mmadụ mechie gbanwee obi ya, chenji ya mind ya, amamife mụ na gị gata ịga. Nke gị gata ekpo, nke anyị niile gata ekpobe. Papa, agwụgo nke na mbọsị gị mmanụ gị ife kwuru ya ozugbo. Ihe niile na-ekwu ọmụ akọ kwesịrị na-ewuta ụgwọ ụwa. Kezi nke ji buru ya n'isi. Anyị nsogbu adọ ka anyị gabagodo, anyị lugodo na village first. Papa, ezi gịnị? Nsị ka anyị nagodo na village. Gị na onye? Gị na Timoti nke m ka Timoti ọzọ. Timoti nke onodo ebuọ? Onodo ebuọ bụ Timo. Ọ gwa gị Timoti nke gị. Timoti nwa m. Papa, pụta ụzọ adọrọkwa ebe ahụ na-aga.
m ga-anọ n'Ọnịcha ahụ isi ya m ga-anọ n'Ọnịcha bụrụ mmadụ ka ife na-achị kolom na ime eso wee na-achị na vileji gwagodo m nke ị nọbụ n'Ọnịcha kemgbe nke ị nọbụ kemgbe ị nọ n'Ọnịcha gwa m ka ife na-echapụta ka ife ịbalụ pụtakwa ka anyị na ka anyị naba cheregodi kedu ihe m na-aga ime na vileji gwagodo ihe m na-eso ga-aga ime na vileji papa ama m ka iji bụrụzie ha n'isi ọ kazikwa gị njọ n'ahụ gee m ntị ọfụma ọ bụ ịmaghị na ọga m Uchenna bụ ezigbo mmadụ na-amaghị ihe ọjọọ niile m mere ya ka m na regret ugbu a ka ọ bịa bụpụtakwa ego ya wee kwụsị m ụgwọ niile o ji m kwụcha m ya bịa lụọ m esi ngawa vileji m ga-aga n'ụlọ anyị gaa yọọ mgbaghara ka m ga rịọ nwoke a anụgo m ife ikwu kama m ekwugokwe nke m aka na ntị m na-adọ gị nke ikpeazụ bụ na ịnwa anwa mechaa baa n'ụdị nsogbu ụbọchị ọzọ ime afụkwa m ebe ahụ nsogbu adị nke m rịọ ịbara m uru ime afụkwa m ebe ahụ nke afọ o nwere ịbara m uru ọfụfụ nke efu n'ọka m mma papa onwe uru ịbara m ka anyị naba na vileji ịbara m uru ka anyị gaa nke nọ na siti ebe ọ bara uru agwa gị na n'izu ụka enweghị ga-esi imesi nri n'ụlọ ihe mmanwụ m na-akpọ na-agaba ọ na-eri ha na-eri eri ka m were ego mebie gị ka m mee ya nsogbu adịghị ekele dịrị eze Chiteoke abịawa n'ihe niile ha emechemerụ ozugbo ma ọ gbachagoma udo gị na-achị nsogbu adịghị onye nọ ọbịa ha ka m kee ka m meme ọdaji onye nọ ọbịa ha bịa na nkọlị ka nwa nsị kasa nwunye ọga nwoke ọcha na m na Oyoo di m na anyị nọ ọbịa ha ka ememe ọdarị bịa ọbịa ha bịa ke nkọlị eleo ofisa Sọni gịnị bụ na-eme nwa ọbịa ha ịgbago ya ofisa Sọni ndị nwanyị na-arụrụ polisi na ndị hụ na-eri bribe mgbe ovute bribe rịa ọbịa ha ọra m ibutere ego na bribe na hụ kwa gị nwe ọbịa ha mba ana m arụ ọbịa Nara servant ilu speak likwe gonna marry ina magara police work ngale chai gbam Sọni apụ police apụ officer efe nye that side gonna marry achụgoro anyị ilu gonna marry ejije chụna ga ọ kwasa na achụrụ anyị na anyị ri bribe na ọ na ha mekwara anyị kpọchie lọkụ anyị anyị tacha afụfụ wee release anyị agwara m na agbasa unu na ebochi niile bụ onye oshi mere ebochi na abụgo enwe m nkọla ọbụla eji nwansị kasa nwunye ọga nwoke ọcha na eme aga agwọ ngwọ ka ịhụra nta agwa mere gị uwe efu eke enwe n'okwu oyibo ụlọ ya wa aka mmadụ ese ke m jụọ gị nwọcha ha ọ bụ World Cup bụ iji aṅụ mmụnye so ọ bụ Premiering Cup si ga-eji m oge na-eji aṅụ nkwụ ọcha were aṅụ mmụnye gere nke ị na-eyuzi nwekwa nke m eji aṅụ udu eji aṅụ mmanya ejikwa m ya aṅụ mudo dị iwu gị mere onwe gị public assault a gwara m gị agwa nsogbu adịghị iteve ọnụ onwe gị ịnụ ga aga na-achụ ahịa niile a gwara m eji na bribe ha anaghị anụ ego na eri bribe gị ha ka m gwakwa gị nkado onugo ị hụrụ nwaanyị ewegomere gị n'ọrụ irile bribe nwa be ya ma ọ gị na irie bribe ịmaga na ndị polisi na-achọ gị ha enwude gị ndị ha akpọchie gị na polisi na ha kpara gị aka nwa ha na ege ekpokwe ha hakọ gị ma ọ gị na iri eme bribe a ga-ama gị satifiketi na bribe hụ niile erile bribe nwa be ezile ego enwebe ahụ ha ma ọ gị na ya akpọchi gị mana ị chọrọ ịmana ọka m kwuru mgbe anyị na-arụ polisi igere gị ntị ọ dịrị gị ijigidere onwe gị bribe ihe ikotere iwere isi gị vụrụ olee gbasara nkọlị ka nwansị kasara nwunye ọga nwoke ọcha ọ bụghị my business biko nkọlị ejekwa na were ego n'aha isi na-agwa gị okwu mgbe agha
ejikwa na-ati ya n'obi biko forget zi anya biko hafọ ya ahụ abụghị mgbe ahụ ụnụ na-akparịcha m gị na experience officer sayọn gị na-akparị m mere ọnụ mmadụ abụghị ọnụ chukwu ị nọrọ ala ebe a efuru na-arụ kịta anya na-acha mara ede ebe a efuru na-arụ ihe na-akwụ 8,000 agba agụ manụ m ga-emechere ka mmadụ m ọ ga-nwere ya nwere ebe a achọrọ m fried rice and chicken okay peppering chicken you don't get no more fried lizard fried lizard ho ngwere gizzard we kokoko wana be ri ya ho ikoko bu m chọrọ ka m gwa anyị na-ata nga na nska sado ka enweghị nwara ọ bụrụ na oyi ozi memegị m correct no sha ha nkurie m na amaghị no more fried gizzard no more roasting pomo no ma anaga gwa anaga ka ọ dị oyi ịnụkwa ma m coconut rice shidonu menige coconut coconut ya adị anaga okay coconut rice enwere nsogbu ka nje weta ya be ha I salute kogo madam go nkole ka wan ska sado sergeant nurse makwara title no movie che check am go won here chole o ti ya ga iwere ti anya na bi no you not dey calling to the task enora then guys enora ga you ga ni o ja de go agwara he ni mgbe se hapụ ha onye ọ na-eme ihe ọ chọrọ ime mechaa kewe eziokwu ya pụta iko ha eze Officer Tony, nri iwu mebe ndị ọsịsa ka ọ dụrụ ọkụ. Ọ gbachi nkịtị. Gịnị mere na eji soro nwatakịrị nwoke a mee nkọla arụ niile unu mere ya lee nọ ihe m ji aka bụrụ onwe m mechazie ya ugo akwakọrọ kwaga na nke nwanne ya nwaanyị nọrọ ebe a na-agarị the street na-agarị ka atụrụ n'onweghị onye nche ọ gịnị ka m ga-eme ugbu a mana ọ ga nkwa n'ezigbo mmadụ ọ dị nka m ya ka m gaa hụ ya ka m yọọ ya mgbaghara ka m gwa ka ọ gbaghara m egozi nnọọ ọrụ m na-arụ nji obiọma na umeala na-arụ na-atọgbu m ka ugo si n'ebe o si maka pụta ya ghọrịa m ka m eme na nkọlị legodin n'ụka timondezi ebe a gịnị ka m na-eri taa gala aṅụọ m koku ebe m ọfụma na ụlọ m nọ n'ụlọ ugbu a agara m eri ihe akwara aka sie oge na m ga-eri nri akwara aka si mmiricha erigharịa m ọzọ Timo ị mere arụ ka arụ mba onwe ihe ga-eme m ka nlaghachi vileji ọzọ m ya aga hụ oyi nwoke rahụ n'ụlọ ya m ga-esizi ebe ngazi efozi ọga m nyochazie biko ya hụ na mgbaghara nnabatakwa m efere ụwa nka m na onwe ihe ga-emekwa m n'ụwa m were mmadụ bi m iwu ọzọ mba ọhịa m ga-eme ọhịa ka m ga-eme ụmụ nwoke ajadu akwa anụ ncha na iko ụmụ nwoke ajadu Timothy Timo nwoke ajadu
Biko ana m achọtụ ndị a bi ebe a. Nwa amadi na-arụ ebe a na-akpọ Timothy. Hey, ọ dị ka ị bịara ọfụrụ. Ọ ga Timo achọla Timo. Chineke. Nwoke ajadu. Biko Olive, gị ka o mere? O zuru ohi? Oke, a bụ na isi esi bata. Anyị nwekwara onwe anyị. Ndị polisi abịa. Gburu ya ahụ. Ma nwanne nọọsụ ọcha gburu ha na anyị amaghị ihe mere. Etu ọhụ ịga n'aka gburu ha na Chineke mee. Hey! Guy, ka ngaba na shop. Nwoke ajadu. Were iwe, shop gị ị na shop gị. Nwoke ajadu. Achọkwa m ịbịa kịta ka ịbịa ka gị mara nke pụrụ apụ. Ịbịa ịkọnsentreti n'ọrụ gị. Ihe m na-ekwu, amala gị ndị mmadụ opportunity. Mana m nye gị opportunity ịkparị onwe gị awụgharịa gị. Mbido ọlụ a na-ewepụta obi niile were ọlụ a. Afụwago m anya ebe anyị na-alụ ụlọ, afụwago m anya n'ụwa eji arịgo nwere m ga-eji eme. Biko ana m ekene gị mbido ọlụ a. Aga m eji obi niile ọlụ nkọdịta nke Chineke kwesịrị. Ama m na emecha n'ụwa ndị ka ga-ewepụta obi gị. Nye m ọrụ, nye m connection. God bless you. Tonto. Kedu ihe na-achịkwa? Wahado Millennials. Officer son. Kemu waga. Ihoro wa anyị nọ n'ime mmadụ ndụ eze chite oke kere eke kwesịrị omekọ n'ihe onyochechere enyoche ma ọ bụrụ mgbe marriage. Yo gị mechere mgbe anyị na-arụ polisi n'wọk. Gị na-eri bribe gị na-akpa m ka eso gị na-akparị m nke na-adịla ego ọyị. Yo ga. Mana nwaanyị hụrụ m nkọle ka nwa ska sara nwunye ọga nwoke ọcha. Ana m eji ihe ọjọọ akwụ ụgwọ ihe ọjọọ. Ma ọ bụrụ na m na-eme gị na ịrịkọ gị na nke Oyoo di m. Mana nsogbu adịghị. Emechere bịa bido ọrụ. Mana ibido ọrụ ka m dọkwa gị aka na ntị. Emekwele m omume ndị agba elu ma ọ bụ na ime gị na ememe gị sakin. Imeleketi mo ịbịa ka I were obu ọcha ragidana ma ọrịa ogene m na Oyoo di m na anyị bụ mmadụ anyị anaghị achọ okwu anyị nwere obu sari ị nụrụ anaga ngwa Thank you. Eponye bikona wachio Timothy. Oga. Ike bere ba ime. Oga no. Oga sị ka m bịa ya madam Nkoli biko ka gbaghara m. Speak like I create me wa o meru ega shara na ayega. Madam biko. Ọ gwara na ọ na-achọ onye na-aya mgbaghara. Biko ọ ga-agba madam onye a na-ebutezi m. Ana m regret kwa ya. Ihe agwụla njọ ka njọ ma m mere n'ụwa m ga-eme ya ọzọ biko. Timo, ị hụrụ nwa ha ma hụrụ gị the dubiousness. Timo ịbara nwa be ha ga-ebu mụ na Oyoo di m ga-enye gị treatment ga-treat gị ka presidential gịnị bụ imere i mechere kpọrọ confuse wi m n'isi ịbịa nwa be ha sị ka m mee gị forgiveness. Speak lekwe m abụghị onye ara ịgwa m anụ ọzọ na m ewere mkpume tụwa gị isi. Timothy. Ya bahara na. Inwe ike lawa. Mo ma ga-ezigbo ike mo na bahara mo. Ana kpochi ọzọ. Agam gala. Ana kpochi ọzọ. Abochila. Before ma la ga mebiro nke. Igi ya get work ya na gị. Aga biko. Ga mo bege. Ngwa ka nlo wazie. Onyera. Afanga. Onyera. Enweta kume. Oyoo afanga. Enweta kume nke ma. Ya
You want to Timonia who are last as Joe who Jim Goshen, Jim Goshen, the one I know. I'll get psychiatric. Mero Goshen who there on Yara. But be there, I can't get a on our way. Oyodimo, I'm not Simon. I hear I would tell what I can't get a crapano. Go on, catch and I ask Casadona here on our way. I can go by a tower and Gishu. The better what I can about seeing get collaboration. Oh, hello, Sunday. Oh, Officer Sonny, grazie, I'm confused. Mission in for Conyera. I'm not more be a Honama, one Cabora, chance Casa, 1 year. Let's make it a child this month, because here. Hey, okay, Asimu can be able to be Uzbu, or Adafia of a bar, only with me with my friend. I fear home, matter who the opening. No going out, Chatham Banner, Charles, a chicken banner. I'm a keeping a man shot in the right. No, eh? I have an Cabani, make I like him would speak. We're going to make them as me. Once I have a dark hair, then a mansion in Oyoo. I'm a 3 rulers and regulator. I'm going to get top and man. And Rangamatunke, it's him when I get confused. Nishmore, see, I'm going to like it. Mola. Opier, Luna calculator. You want one bash. You won't talk it. I can't go, Mamma. Get away with Okuoka Asapania. Okay. Rules and regulation. You. Iwu bụ m gwara gị onye na-achọrọ na-eme royalty. Ebe ị ga-adị ma royalty, ọ bụ ga-ebịa gị na-eme ngwa gị eme ka ka anyị pịaru ya ka anyị jegere ka ngwa gị gị. Ọkụ ya madam ihe okwu na nke m second. Madam, biko onye che egwu agwụ ya. Ọ bụ ihe ahụ ba na salute gị mmadụ. Ikwulegwu ihe ahụ. Sergeant. Kọlọ meje nwa ska. Onye ọ ga-agụta. Esi m onu permission ho. Permission to go inside. Go in again. Kaite, mana nna ga tobar mi wo. Mejide. Samo, anyi sha daga mai ba kin na talk ba. Samo. Anyi achola m ga achola nge ga ebe na arụ ọrụ asị na achola gị n'ọrụ nwoke. No. Enyi gị dị ya. Enyi ọmụ. Ọ dị anya o. Time mama achola gị. Chọọ gị everywhere. Even ebe na arụ ọrụ sị aga m chọọ gị ebe rụgo ọrụ asị na achola gị n'ọrụ. Enyi ya. Izuru oyi. Samo. Ya agwa n'ogologo akụkọ. Ọhụkwa nna m zuru ohi o. Mana enwe m ike ịkọwali ihe mere ọhịa mmadụ na-emebe mbụ. Onye kwa m ihe mere. Emekwana anọ m na ihu ọrụ m. Enyi nwoke achọrọ m bịa. Sị m na ka o nyere m aka ka anyị memina madam m nkọla. Mgbe ezuzuru gaa gee ya ntị, anyị memina ya achọpụ ya n'ụlọ. Timo. Ọ ghọtara biko. Kọgoro ihe ọzọ ka m ghọta. Isi na ọga gị chụpụrụ nkọrọ n'ụlọ. Echekwa m nọọsụ n'ụlọ ọkụrụ ya. Ole kwara isi nwere anya ọhụrụ ụzọ ebe ọ nọ. Ọ laikiri ya n'eziokwu, mana ọ chụpụrụ ya gbachitekwa ya. Gbachitezie n'ihi na nkata mụ na enyi nwoke kpara gbara supuo. O likichazie ọga m Uchenna ndị polisi. Bụrụ mụ na enyi nwoke tie na prison. Mana tesibekwa aka m kasi prison wepụta. Na Timo gị na enyi nwoke unu fọkọrọ ọf. Ya ogolote Timoshi na-azazi onye na-enweghị ọrụ. Na-epigharị ebe niile ka atụrụ na-enweghị onye nche. Isi adịcha unu mma o. Ịma na ọnwụ na ọmụ a gbara nkata nwanne enwe ka olike na-agwa gị ikwesị ime onye nwụ na ị na-ele m otu a ikwesị ime onye nwụ. Ụmụ nwoke ajadu akwa anụ ncha na iko. Ikwesị ịba ihe olu ele m otu. Timo hapụkwa ịkwa iko na ajadu because gị na enyi nwoke fọkọrọ ọf big time. Isi adị unu abụọ mma. Samo enyi ya kpọkwara m Sabo again. Bom Sampoto. Okay. Sampoto. Gwakwụrụ m kote segede. Isi adịghị mma. Ma ịjụ m ụdị ajụjụ a. Ụmụ nwoke ajadu akwa anụ ncha na iko. Na-echekwa na ịmụtara something. Hai.
Samo. Sampoto. Bukan poto. Gini sini poto. Si sampoto. Aku ini poto. Muka sampoto. Ongo here chapter one I will give you. Makanya be mbua. Any dream ego nja kwado. I need to settle myself, to establish myself. Abata mi ngongom ni leka na ka agam ekwe kamburia. Aya mere jure last card no napa na ko gweba. Na chewa kwa chewa. Yam troki chefu kundia chefu ine de buka. Yam troki mena ki gemonti ke monti ofuma. Ngejere kaka. O te la kare ncho wale etu nsabata ego. O te wala aka ncho etu nsabata ego. Betu ngejere kaka. Kiwotego na ka kaka. Awotam. Tere. Iham ne kuke mena ya. O ya tro no ke nyaka bata. No gana. Ngwa okay fine. Ke things we me. Ngwa things we me ya. Timo, nantake. Muka jadua kwano chaniko. Ya kusuna no sesa. Kusuna sesa na. Sampoto. Kiri je kuzo jogwa. Ete kwasona ya gawo. Timo, musa makake. Timo ina chigwa m na-ema ụlọ ọgụgụ ọfụma. Ị chọrọ ịgwa m na-eme ụlọ ọgụgụ ọfụma? O nwere otu ime ụlọ ọgụgụ ọfụma na ọnya ga-enyere anyị aka anyị sọsid ihe m chọrọ ka ime enye enwekwala obi abụọ. Chọkọ m ndị obi abụọ. A ga-ebute ego n'ọkụ aga gị. A ga-enweta ezigbo ego n'ọkụ aga gị. Ọwụ na m na-enwekwa n'obi abụọ. Kama him tọrọ ịdị show na ka onye ọbụla ga-eme ka anyị mee mana achọkọ m ka o like. Achọ m ka ihe mere mbụ mekwa ọzọ. Ọ ihe m chi ikwu. Timbo isi adịghị mma. Isi adịghị mma. Otu ihe sampoto na plan ga-elik. O nwee ike ilik na klima agwago atala m ahụhụ ezigbo ahụhụ takarị ọchịcha na ahụhụ. Agara m aba ka mkpata ego. Mana ndụ ndị ababa biga ekwe mkpata ego ndụ mpe obodo a ihe mbere obodo a kenyere m aka but ahụrụ kọndishọn onye ọnụ ya na m kwesịrị inyere gị aka enye ya ihe ọpọtụniti anyị nwere iji kpata ego so enwere obi abụọ ọ ga-awọk enwere obi abụọ. Ano kung may figo? Muka jadua kwa nchaniko. Oye, nante gina. Samu. Ogene de ya. Ni bi jade de mo. Olukolo da juju kam ya. Timo imana ya na kwadi men. Na ni dire. Icho kai foko. Muka jadua kwa anu nchani iko. Timo imara o ko bari ihe kalba baga kantina. Anyị na kwadi ihe aja arụ ọrụ. Onye timo mu oka aja kwa iko. Bukan nonsense angene. Somo. Ọkwa na mmadụ egwu. Owu no dara tomo. Kama na ọ dị ya emebe mbụ. Emebe mo dị ya mbụ. Eziokwu na emebe ya mbụ. Eziokwu na emebe ya mbụ. But ọ mbụ asampoto. Ọ ga-aga. Ụjọ atụla gị. O nweghị ike eme gị. Just kata obi. Okay. Mana sampoto. Biko anyị ga-abatakwa anya. Enye m agbadoro anya ọfụma. I gotta be very careful. Enye m agbadoro anya ọfụma. M kwesịrị ịgwa gị gbado anya. Ego cha 1 2 3. Ocha ike.
nwere ihe ọ na-anwa a gwara m na ihe ha ya adịm ị na-eche so na o nwere ike ọkarịa anyị nwaghị na-eme na ihe ha kwesịrị onwe anyị ọ ga-amaghị mma eziokwu ma akpọ ya maka egwu amụ na eme ya emechere gị na-akwado wedin ga-abụ ebu na manshọnin ga-abụ ịnọ n'ọnọdụ ha anwụ na-amasị onye hụ na ọ na-agwụ na-atara m ahụ mụ na ihe mere mana ịhụghị ọnụ mgbe ezechite oke tọba ọnụ mmadụ abụghị ọnụ chukwu ọ bụ gị mmadụ kwuru na-eme ihe ezechite oke kwuru na-eme ezechite oke lechere m omume mụrụ mma na m ezigbote dị na m ndụ na m ahụike ezechite oke anụ m ihe ndị ga-aka onwe wee dịka nwa m ị kwesịrị ịdị happy o kwesịrị ịdị happy nkọli wedin gị erukwala o ọ nọkwa na mba aka ọkwa Satọde na-abịa abịa ọkwa ka amaka chai ọ ga-ekwe gị ukwe nkọli ọ gịnị kezi nke ihu gị dị ụta echitere mgbe mama m dị ndụ ndị mama m na-ekwu mama m sị na ihe ya eme n'go ogbe aṅarị maka ọnọdụ nwa ha ahụmaka m lụrụ di meme wedin na ụbọchị hụ na oyi ete n'eze chitoka abịa ma egwu tedochere ya n'egwu ọnwụ vuliri mama m ewe na ihe ha okwuru abịagide o megiri mere mama m anọga ike m nwa na-eme anọga asọghị m nwaanyị na ahịa echi ụwa ha nwekwere ka ọ dị antị ụwa anyị ga-ezu oke anụghị onume anarụghị onume anarụghị onume anụghị onume nsogbu adịghị mana ka ọ dịla ana m ihe na-ezechite oke ka ma ọ bụ na ma bụ ihe amụ na ọdị ihe amụ na ala na ndụ mmadụ ọ bụghị mmadụ niile ha nwere gị na na-ezechite oke lechere m chọma nọ mma nsogbu adịghị ka m tigide mana ọ bụ na mama m mmemme wedịn ha ọ ya dị m ugbo ọ ya sọkarị m mere chukwu marụ nke kọwa gosugo o achọ m ka ị na-eche ụta ahụ maka na akụkọ ụwa gị akụkọ gị bụ ihe gbanwere ụwa niile chukwu hụkwara gị n'anya ọ dịghị mmadụ ole chukwu nyere udiri amara o nyere gị ọ dịghị isi ọrụ na Jehova chọrọ ka m nnegide ndụ o nwere ike ọnọdụ ịnọta atọ karịa ịnụ ya maka enyi gị nwaanyị gị meji ha ahụ ọ ga-adị ya mma na anụ osikome tata ka anyị ga-amara onye bụ onye m ga-agwa gị n'esi m America pụta. You don't mess with me. This wedding will not work. Hello. Timo! Buru ne bu mu kırıgı. İkrim bulgur eto. Timo ye don joy bakmata. Ekwensu legidere gị lechere ga-eji isi gị na-ata n'onwenye shọkọkọshọ ịhụrụ nwaanyị nọ ịgbaka mmadụ igbe ekwensu o butara gị nwunye akịrị kpakpaba ịbụ lechere m nkọlị ka nwansị ka sadụ nwaanyị obu ọma nwaanyị sọgari na ya na-akpụ nala na mụ na oyi odi m ezigbo mmadụ si na ị ga na-akpa nkata ndị ọjọọ n'isi anyị Timo o butara gị nwunye